Na ụka anaghị akụziri ndị be anyị ibi ajọ ndụ. Akwụkwọ Nsọ si na Roman chapter 6 verse 1, anyị anọzi na njọ ka amara bara anyị ụba? Ọ sị mba. So onye ọbụla ị nụrụ na-asị nọ maka ụka ka arụ ji dị n'ala Igbo na-akọgheri akọgheri, ọ dị eje ụka. Amen and amen. Allegation nke ịnọ. That hand is too small. Please keep clapping, keep clapping, keep clapping. Ọ bụ na ị kụrụ n'aka The maka man of Reverend God is Father, walking to the ị stage. kụọ n'aka maka barrister. Ọ bụ na ị kụrụ aka maka barrister, kụọ n'aka maka step o ji agbagota here. O blood of God. Biko, ọ na-ekwu okwu, ige ntị ọfụma. Ị nidere ịgwa ya. Maka na ife nkụzi karịrị. Father, no. I put it to you that someone must. I reserve my comment. Let me comment my reserve. I put it to you na nwere ife ga-eme gị, eh? Nwere ife ga-eme gị. Amen and amen. Anọdị m onye unu. Amen and amen. Yes. Aha ọbụla a na-eme Festpiration convention like this, ama na a na-enye nkụzi every year na Festpiration convention. Ụfọdụ mụ na m onye mba already. And na ife a na-achọ ikwu kịta, ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa na ebe a, ife m na-achọ ịkụzi kịta bụ the most important part or one of the most important parts of ya anyị na-eme na mgbede a. Mgbe Fada George Adimike na-achọ ibido this Festpiration movement, ofu ife ọ gwara m mgbe afọ na-echi ụra o ji chọọ ibido ife a bụ nọọsụ na ọ laikrọzi ife na-eme n'ala Igbo. Ife a ka George gwa m oge afọ, na ka ndị ụmụaka anyị, ma ụmụ okorobịa ma ụmụ agbọghọbịa, si anachigha n'ife ha kpọlụ omenala. Ịhụrụ ihe m kwuru? Asọkwa na ha na-anachi azụ n'omenala, ha na-anachigha n'ife ha kpọlụ omenala, ka ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa si akọtọsizi ụka, na-akọtọ ozi ọma, na-akọtọ ndị butere ụka n'ala Igbo. Ife a chụkọtara ya ụra, o wee sị na ọ ga-ebido a movement to correct this trend. O wee bido Festpiration movement. So na nkụzi m na-achọ inye kịta anụnwa dị nnukwute mkpa na ịgụchala ntị gị gee ntị. N'oge gara aga, other years, akọgoro m na akụkọ ka Christianity si bịa n'ala Igbo, kọọrọ na akụkọ ife ndị ọcha butere ụka n'ala Igbo megasịrị mgbe fa bịara, ka ha si yọta ndị befe ego wee rụọ ụlọ ọgwụ, wee rụọ ụlọ akwụkwọ, ka ha si nye anyị nri n'oge agha mgbe Nigerian gọọmenti chọrọ ka agụọ gbuo ndị Igbo. Nọ ndị anụnwa butere ụka n'ala Igbo chịkọrọ aka ọnụ na-ayọta nri ha na-ebunatara ndị be anyị mgbe afọ, ka o si bụrụ na anụchala agha, Gowon chụ n'agha maka aka ha nyere ndị Igbo. Akọkwara m unu n'oge gara aga ka o si bụ na mgbe ndị a na-eme ife a niile n'ala Igbo, na o nwere oke arụsị ama ama nọ n'ala Igbo, nọ n'Arọchukwu, a na-akpọ Ibini Ukpabi, na ndị na-efe alụsị afụ si na alụsị afụ wee na-eresi ndị Igbo na slave trade. Onye ji ebe ahụ ṅụọ iyi, ọ bụ na afụrọzie, asị na alụsị erie na onye afụ, mana orire ka erere onye ahụ na slave trade. Ife ndị a niile ka m kụziri unu n'oge gara aga. Na mgbede a, ife m chọrọ ịgwa unu bụ ụzọ ihe isii, and ihe mkpọrọ ụzọ ihe isii aha dị very simple. Ife mkpọrọ ya bụ six allegations against Christianity in Igbo land today. Ebubo isii a na-ebo Christianity n'ala Igbo tata. Ndị na-ebo Christianity ebubo a na-ebo ebubo a maka ife a na-akpọ n'oyibo ignorance. Akwụkwọ Nsọ si na Hosea chapter 4 verse 6, "My people perish because of what? Because of ignorance." So, and faith comes from hearing, Romans 10 17. So nye ka m ji chọọ ka m zaa ajụjụ gbasalụ ebubo isii anụnwa a na-ebo Christianity n'ala Igbo. Ebubo nke mbụ, m ga-ekwugasị ha n'oyibo, nkwuo n'oyibo, akọwa m ife ọ bụ n'Igbo. The first allegation a na-ebo Christianity n'ala Igbo tata bụ that Christianity has destroyed the identity and culture of Igbo people. Christianity has destroyed the identity and culture of Igbo people. Allegation number one. Na Christianity emebisie na ife anyị ji bụrụ Igbo, ihe bụ omenala anyị. Ebubo nke ịbụọ bụ that Christianity demonized our traditions, our ọdịnala. Na Christianity bịara sị na ife anyị na-emebu n'ala Igbo tupu ụka abịa abịa ife ekwensu, na ife a ka anyị na-emebu. Nke a bụ ebubo nke ịbụọ. Ebubo nke ịtọ a na-ebo Christianity n'ala Igbo tata bụ That Christianity has destroyed the moral fiber of our Igbo society. Na Christianity emebichaa n'ezigbo ndụ nọ n'ala Igbo. Nọọsụ nso ụka jiri bịa ka mpụ ji ju ebe niile. Ebubo nke ịnọ a na-ebo Christianity bụ that Christianity has economically disempowered our people. Nọ maka na ụka dịzi n'ala Igbo ka ndị be anyị ji na-enwe ezi ike ọrụ, maka na oge niile a na-asị ha, "You will prosper in Jesus' name." Onwezi onye chọrọ ịlụ ọrụ. Ya bụ ebubo ọzọ a na-ebo. Nke ise bụ ebubo a na-ebo Christianity bụ na ha sị na Christianity bụ a force against civilization n'ala Igbo, na ihe kpatara na ndị be anyị anaghị aga n'ihu, ụfọdụ gafee efu ụlọ ụka buru ibu, ha ama ọsị, ha asị kama a ya arụ industry ebe a, ndị a na-arụ mgbamgba ụlọ ụka, na-ewepụ ụka n'ala Igbo kịta, ndị be anyị agaba n'ihu. Ya bụ ebubo nke ise. The final ebubo bụ na ha sikwuazi na Christianity dị complicit in neo-colonization, ya na ihe ndị ọcha na-eme anyị tata, colonization nke ụbọchị tata, na ụka na-enyere ndị ọcha aka icolonize anyị tata. Ihe a bụ the six allegations against Christianity. Now I want to take them one by one. Eh, ayọna m ndị organizers na anyị nye m obere taa, maka ife anụwa dị nnukwute mkpa. Ihe a na-emebiri anyị ije na social media kịta, from morning till night, ndị mmadụ esi etinye ring light, na-akpọsọ iyi, na-agbasọ mba, na-akọtọsị ụka. Ihe a ka ị ga na-afụzi ebe niile kịta. So ka m were opportunity a, maka ọka ụka si eme, ụka anaghị akọ ọnụ, ụka na-afụcha ife niile afụ gba nkịtị, mana ụka nwee ohere ka m si nwee ohere kịta, ụka enye correction in the spirit of dialogue, ọ bụrụ ịkọ ọnụ maọbụ ịba mba. So the first allegation bụ na asị na Christianity emebisiena our culture and our identity. Ndị na-ekwu ife anụnwa sị na Christianity bụ culture ndị ọcha, omenala ndị ọcha bata na omenala ndị Igbo wee na-emebi omenala nke anyị. So na ife ha ghọtara bụ Christianity bụ n'omenala ndị ọcha ka ọ bụ. Ife anụnwa bụ asị, maka na Christianity abụghị omenala mmadụ. Ọ bụ na ọ ka anyị sụọ ya na mgbamgba oyibo, anyị asị na Christianity is a message that is metacultural. Ozi ọma karịrị omenala niile, onweghị omenala nweghị iche. By the way, ozi ọma anyị na-ekwu okwu ya bụ ya bụ Christianity, the good news. Ozi ọma ebidoghị n'aka ndị Europe. Ebe o bidoro bụ na Palestine. Ndị Palestine abụrụ ndị ọcha. Jesu na onwe ya abụrụkwa onye ọcha. Jesu amụrụ ya as a Levant person na present day Palestine na Israel ka amụrụ ya. Isi Jesu na-eji oji, skin Jesu nwere dark skin color. So na nwere ihe gbasara ozi ọma anụnwa na ndị ọcha, maka na ọ bụrụ na obodo ndị ọcha ka o bidoro, o bidoro na Palestine. Now, ịgụ akwụkwọ nsọ, Isaiah chapter 52 verse 7, ọ sị, "Nekene ka o si ma mma bụ ụkwụ onye na-esi n'elu ugwu ebute ozi ọma, onye na-ekwusa udo, onye na-ekwusa ozi ọma nke aṅụrị." Kedu ụkwụ bụ ụkwụ ọma anụnwa na-ebuso ozi ọma? Ụkwụ aha bụ ụkwụ Jesu. Nya buru ụzọ bute ozi ọma ha na Palestine. Gịnị ka ọ kụziri mgbe Jesu bịalụ? Ndị be ha nwere omenala, ndị be ha nwere ka ha si bụ eme ife tupu a mụọ Jesu. Ozi ọma anụnwa bịara wee sị na omenala a makwalụ mma o, mana ya ewepụ ife dị n'anụ were rie anụ. Ife a ka ozi ọma Jesu kwuru. M ga-enyezi ụnụ ọmụmaatụ ife dịgasị na omenala Jesu ọ sị mba ebe ozi ọma bidoro. Nke izizi bụ na omenala amụnyere Jesu n'ime, enwude ndị na-akwa iko, ife omenala kwuru bụ na a ga-akpụrụ fa pụọ n'ilo, tụọ ha okwute ntịrị ha anwụsịsịa. Ihe a ka omenala kwuru, Leviticus chapter 20 verse 10. E wee kpụtara Jesu nwaanyị asị na ọ kwara iko na John chapter 8, wee sie, "Rabbi," bụ onye nkụzi, ịma na ife omenala kwuru, ife omenala kwuru bụ na a ga-atụ nwaanyị okwute ọnwụọ. Gịnị ka ị nwere ikwu?" Jesu wee sị, "Omenala nke a so na nke a ya ewepụ ewepụ. Ọ bụrụ na ị ma na imebeghị ihe ọjọọ mbụ, buru ụzọ tụọ ya okwute." Fancha niile pụsịsịa. That moment, Jesus corrected that aspect of the culture he was born into. Ọ correct ya ozugbo ozugbo. Omenala ọzọ Jesu zutere ọ correctịrị bụ Na mmadụ mee gị ife, na gị megwalụ. Ndụkpọ gị ofu anya, dụkpọọ m ofu. Mbepụ gị ofu ntị, bepụka m ofu ntị. Exodus chapter 21 from verse 23, ịgụọ ya, efu ebe ahụ, an eye for an eye, tooth for tooth. Jesu si, n'agbanyeghị n'ife a ka omenala Mozis kwuru, mana mba, mma correct nke a. Na Matthew chapter 5 from verse 48, Jesu wee sị, "Unu nụrụ na-asị unu na omenala, an eye for an eye, tooth for tooth, but now I say to you." Mmadụ sị gị gaa njem ịbụọ, soro ị gaa ịtọ. Ọ na-agị coat, nyekwu ya ma tunic gị. Ka ife Jesu na-akụzi ebe ahụ, Jesu wee kụzie wee sị na violence, mutual and reciprocal vengeance cannot create a sustainable society. Ya ka anyị sụkpọsibu onwe anyị anya na ama nje build way society. That moment again, Jesu mebie omenala nke afọ. Omenala ndị anụnwa sịkwa, ịnụọ nwaanyị, ọ bụ na ị likerọzi nwunye gị, iteta ụra n'ụtụtụ, ọ bụ na ihu nwunye gị amarọzi mma, si ya naba. Omenala Jesu kwuru ife afọ. Ịgụọ Deuteronomy chapter 24, efu ebe anwa. Sọọsọ ife Moses gwara fa bụ ka ị na-achụ na nwaanyị a, denye akwụkwọ divorce ka o nwee ike ịnụgha di. Jesu wee sị, omenala nke esoro a ga-emebi nke a. Na Matthew chapter 19, abịakwute Jesu wee sị, "Onye nkụzi, ịma ife omenala kwuru? Omenala si anyị chụnaba ndị nwunye anyị na ọbụna ya alikerọzifa, igi nwee kwuo gịnị?" Jesu sị ha na ife Mozis ji gwa na ife a na omenala Mozis bụ maka ekweghị ekwe unu, na ọ bụrụ otu a ka Chineke si chọọ ya, na nwoke ga-ebini jekwuru nwaanyị, ha bụrụ ofu ahụ. Ihe Chineke jikọrọ ọnụ, mmadụ ekewana ya. That moment, Jesus destroyed that aspect of his own culture, maka na ife ozi ọma a na-eme abụrụ ka ọ ghasasịa ife niile. Ọ ga-edebenụ ndị dị mma, mana ọ ya ewepụ ndị na-adịrọ mma. Otu a ka ozi ọma si bido ọrụ na Palestine tupu o ruo ori n'obodo ndị ọcha. Iji gwa gị na ọ bụrụ ndị ọcha nwe ozi a, ọ bụrụ omenala ndị ọcha ka ọ bụ. Ozi anụnwa mechara pụọ na Palestine wee gara ije, gara ije, wee babazie na Europe. Ọ bara na Greek na Macedonia, obodo dịka Filipi na Athens, ebe Pọl zigasịrị ozi ọma. Ozi anụnwa gagidere ije banye na Rome, ruo na Rome, fụkwasị omenala dịgasị na Rome, bụ omenala ha gasị, wee sị na omenala ndị Rome amakakwọ, na laws ha nwere n'obodo a makwalụ mma, their way of government amaka, administration ndị Rome malụ mma. Mana ozi ọma a wee sị, mana o nwere ife anyị fụgasịrị na omenala ndị Rom na-adịrọ mma, anyị ewepụ ife dị n'anụ wee rie anụ. Kedu ife ozi ọma mere na Rom? Iji maatụ, na Rom oge afọ, onye mụọ nwa, ọ bụrụ na nwa ọ mụrụ nwere ọlụsị, omenala ha si na nwoke nwe ụlọ, the pater familias, nwere ike ikuru nwa anụnwa amụrụ, sị, n'agbanyeghị na ọmụ mụrụ nwa a, mana maka ifi na o nwere ọlụsị, achọghị m nwa. Ma o kurie ya, ji edebe n'iro. O debe n'iro, ihe nwere ike ime nwa ha buru ibu. O nwere ike ụmụ anụmanụ abịa taa nwa afọ. O nwere ike ọ bụ na nwaanyị ka ọ bụ, ọ bụ na nwoke na-achọ ịmụta nwoke wee mụta nwaanyị, o nwere ike kuru nwaanyị ahụ dobe n'iro, si, "Achọghị m nwa." Ije kuru nwa ha, zụchaa ya. Omenala si ịzụcha nwa ha, ya bụrụ slave gị na ịchọ. Ọ bụ na nwaanyị ka ọ bụ, ịchọ ijiri emere sex slave gị, were mere sex slave, no problem. That was the Roman culture. Omenala oziọma anụnwa jedoro bụ ife a. Oziọma wee sị, mba, anyị ga-emebi nke a, wee sị, number one, every human being is created in the image and likeness of God. Ọ bụgodi na o nwere ọlụsị, anyị ama ndebe n'iro ka nkịta tagbuo ya. Oziọma asị ndị Rom na ọ bụrụ sọsọ na-ekere anyị the image and likeness of God, na every human being nwere dignity. Oziọma anụnwa wee ọ bụrụ sọsọ na ọ na-ekwu n'ọnụ, oziọma wee pụọ ọfụ ebe e kusara nwa n'ụzọ, okuru nwa afọ, o kuru nwa afọ, okuje na orphanage. Christians bụ ndị izizi bidoro ọrụba ife a na-akpọ orphanages maka ụmụazị atụfuru atụfu, maka na omenala asịsị tụfuo ụmụazị afọ. Ọ bụrụ sọsọ ya, o nwekwara ndị bụ ndị ọlụsị, vulnerable people. Christianity na Rome bụ ndị izizi rụbara vulnerable homes maka ndị ọlụsị. So na oziọma batara na Rome, fụ na ha nwere omenala, fụ na ụfọdụ omenala ha nwere adịrọ mma, mebie ndị na-adịrọ mma ma hapụ ndị dị mma. Ụdị njem a ọ gagidekwara, njem a bụ oziọma a, gaa n'ebe a na-akpọ the Anglo-Saxon world, the present day England and the southern part of Scotland. Mgbe o ruru ebe ahụ na the ancient Anglo-Saxon world, ha nwekwara omenala nke fa ebe ahụ. Bụrụ Christianity bụ omenala fa ebe ahụ, omenala ha. Iji maatụ, si na the Anglo-Saxon world, na ọ bụrụ na ime ezinụlọ m ife ọjọọ, in order to protect our reputation as a family, anyị abịa ịnụso ụlọ ọgụ, and na ihe a ga-esi, ihe a ga-eji wee settle case anụnwa bụ blood. Anyị ga-anọgide ọgụ until blood apụta, anyị ga-egbu onwe anyị. That was the way they were settling their problems in the Anglo-Saxon world. Mgbe oziọma bịara ebe ahụ, oziọma sị ha mba, na omenala ụlọ kwadoro ihe a, mana ọ dịrọ mma, na o nwere ife Jesu kwuru. Ụkwụ ọma a na-ebuso oziọma bụ Jesu. O nwere ife okwu na Matthew chapter 18. Ọ sị, ọ bụrụ na gị na nwanne gị na-ese okwu, jekwe ka gị na-edozie. Ọ bụrụ na o kwerọ, kpọọ ihe dịka mmadụ na-abụ ma ọ bụ ịtọ ka e nwee evidence. Ọ bụkarị na nke ahụ awụ ọkọrọ, jee gwa ndị ụka niile. Ọ bụrụ na nke ahụ ekwerọzi, mezie onye ahụ ka onye mba ọzọ. So na the Christian message, ozi ọma anụnwa m na-ekwu okwu tata, wee banye na omenala ha, wee kụziere fa na o nwere ife a na-akpọ reconciliation, na ọ bụrụ mmadụ na-abụ na-eso okwu, ha gbuo onwe fa, na-enwere reconciliation. Ife a bụ ọrụ ozi ọma a na-arụ na omenala ọbụla ọ batara. Ifugo na ndị ọcha anụnwa a na-asị ee na omenala ha ka a butere n'ala Igbo, ndị ọcha abụrụkwanụ Christians mbụ mbụ o. Ọkwa ndị omenala nke fa ka fa bụ before ozi ọma abịakwute fa. Ụdị njem a ka ozi ọma a gagidekwalụ. Onye Chineke jiri rụọ ọrụ buje ozi ọma anụnwa na Anglo-Saxon world, ha buru ibu, mana ofu onye n'ime ha gbara ezigbo mbọ ebe ahụ bụ St. Boniface. Mgbe ozi ọma anụnwa batara n'Afrịka, wee gagide ije batakwa n'ala Igbo, maka na ọ maka ala Igbo ka anyị na-ekwu na mgbede a, Chineke si n'aka Fada Luz, Brother Hermas na ndị ọzọ niile butere anyị ozi ọma na 1885 n'ala Igbo. Now, mgbe ọ batara n'ala Igbo, ọ bịara ka o mebisie omenala anyị? Mba. Ife ọ bịara mebe anyị bụ ife niile o megoro na omenala ndị ọzọ ebe o jegolo, ife ahụ ka o mekwa na nke anyị. Ife ahụ o mere na Palestine, ife ahụ o mere na Rome, ife ahụ o mere na the Anglo-Saxon world, ife ahụ ka ọ bịakwa mee n'ala Igbo. Ọ bịara nenene omenala anyị, fụ na ife ndị be anyị na-eme malụ mma ka nkụ, ezigbo ndụ anyị na-ebi buru ibu, mana ọ sịkwa ha o nwere ndị a ga-ewepụ, maka a ga-ewepụ ife dị n'anụ wee rie anụ. Iji maatụ, ozi ọma bịara n'ala Igbo wee sị na ama ndị na-enwe osu, na ịkpọ onye Chineke kele osu na ọ dịrọ mma. Pọl dị asọ kwuru maka ihe ọfụma na Galatians chapter 3 verse 28, maka onye abụ ozi ọma afọ. Ọ sị na enweghị ihe dịka Greek maọbụ Gentile, o nwere ife dịka nwoke maọbụ nwanyị, na enweghị ihe dịka slave or free people, na anyị ncha niile bụ ofu n'ime Jesu. That is the good news. So na ofu ife ozi ọma mebiri n'ala Igbo na-ewe ndị mmadụ iwe, eji wee sị na ọbịa mebie omenala anyị, bụ nọọsị na ama nwezi osu n'ala Igbo, na onye ọbụla bụ nwa Chukwu ekwesịghị ịkpọ mmadụ ibi osu, na ama nwezi ohu n'ala Igbo, na mmadụ ama mbụrụ mmadụ ibe slave, na anyị ncha niile nwere ofu nna. Jesu kụzie n'ekpere wee sị na anyị ga na-akpọ Chukwu our Father, onwe onye bụ osu ma ọ bụ ohu. Ife ọzọ o mebiri n'omenala anyị bụ na eze nwụọ, na ama njizi mmadụ wee na-eni eze. Ndị a sị na ha ya eji gbara odibo na ana mmụọ enie ha na ndụ. Ozi ọma asị mba, na ya ewepụ nke a n'omenala anyị. Ozi ọma asị, iji maatụ, nke na-esebe okwu oge ụfọdụ na side Ọka, ụfọdụ si na ha ya eji tigbu bishọp mgbe afọ mgbe ọ na-ewu ewu, na di nwaanyị nwụọ, na nwaanyị a ya abịa prove anyị na ọ bụrụ onye nwa gburu die. And ka ọ ga-esi wee prove ya bụ na a ga-asa ozu di ya ahụ, ọ ṅụọ mmiri ozu die. Ọ ṅụcha mmiri ozu dị, ọ bụrụ na ọ nwụrọzi, anyị ma na ọ bụrụ onye gburu die. Ụdị omenala anụ maka the good news, the Christian message, si mba, na nke a so n'ife a ya ewepụ n'anụ a wee rie ya. So na ndị na-asị na Christianity bụ omenala ndị ọcha aghọtaghị ife ha na-ekwu, maka na ụkwụ ọma butere ozi ọma abụrọ dị onye ọcha. Jesu bụ onye Palestine. Ndị Palestine abụrọ ndị ọcha kafa bụ. Nke ọzọ n'ime ikwu na abịa mebi omenala anyị, ha aghọtaghọ. Ha che nọọ n'ala Igbo ka ozi ọma bịara mbụ mbụ. Ọ bụrụ be anyị ka o buru ụzọ bịa, ọ gaa na njem gagatalụ njem tupu o ruo n'ala Igbo. Ife ọ na-arụ bụ ọrụ ndozi, ọrụ nhazi, ọrụ iwepụ ife na-adịrọ mma na ọrụ idokwa nke dị mma. Amen and amen. Unu na-aghọta ihe a m na-akụzi? Now, the second allegation a na-ebo Christianity n'ala Igbo tata bụ na ọ bịara demonize ya our tradition, our ọdịnala, na onwe ka ndị be anyị si efebu Chukwu tupu ozi ọma abịa, and na mgbe ozi ọma bịara na ọ bịa sị na ndị be anyị na-efe ekwensu. Ọ bụrụ eziokwu, ọ bụrụ eziokwu. The Christian missionaries asịghọ na ndị be anyị na-efe ekwensu. In fact, akọgoro ụmụ na akụkọ kịta ka ozi ọma si gagide njem, gagide njem. Ofu ebe ozi ọma gara njem ahụ abụ na the pre-Christian Scandinavian country. Ebe a na-akpọ Scandinavia bụ the present day Sweden, Denmark, Norway. These countries were called in the ancient time Scandinavian countries. Ị na-enene film, film anụ unu na-enenegasị, unu ga na-afụ ndị a na-akpọ Vikings. The Vikings bụ ndị Scandinavia. Now, these Scandinavian countries nwegasịrị mmụọ ha na-efegasị na be ha tupu ozi ọma bịa befa. Ebe ha na-eje efe mmụọ a bụ ebe a na-akpọ the Temple of Uppsala, the Temple of Uppsala na the current day Sweden ka ọ dị. Ha jee ebe afụ, ife a na-eji achụ àjà bụ mmadụ dị ndụ ka a na-egbusara ife ha na-efe. Mmadụ ka a na-egbu ebe afụ. Ozi ọma wee ruo obe ha, wee sị ha mba, na ọ bụrụ mmadụ na-anwụrụ Chukwu, na Chukwu si na ọnya ya anwụrụ mmadụ. Unu egbuzina mmadụ were achụrụ ihe unu na-efe àjà nọọ Chukwu. That is the logic of the Christian message, na mmadụ ama nwụrụ Chukwu, na Chukwu si na ọnya ya anwụrụ mmadụ. Now, conversion dị na Scandinavia abụrụ by fire by force. Ọ ha jiri aka ha nabata ozi ọma. In fact, one of the kings of Norway, King Olaf II, jiri aka esi na kingdom e ya abụzi a Christian kingdom, maka na omenala omenala fee ka esi efe Chukwu ha na omenala fa fụkwazie ka Christianity si efe, wee sị mba, nke Christianity a ka anyị chọrọ. Ọ bụrụ by fire by force, it was by the power of persuasion. O nwere onye ndị Igbo na-atụ. Ndị Igbo si na ogori nụọ dị na abọ ome gịnị, ọ mara nke ka ya mma. King Olaf na Norway si na ha nwa bụ ogiri anọ na dị na abọ nọ, Christianity ka fa chọrọ. Onwe onye chedoro ha egbe n'isi, they wanted it. Mgbe Christianity bịakwara n'ala Igbo, o nwere onye ọbụla chedoro egbe si ya bụrụ Christian. Ndị nna nna anyị jiri aka ha, ndị nụrụ ogoli na abọ, ha nọ n'ime ife Chukwu ka ha siri ghọta. Ndị a bụrụ ozi ọma bịakwute fa, ha jiri aka ha si na anyị chọziri ịbụ ndị ụka, anyị anaghị eme ka ndị alakụba. Onwe onye edebere mma n'onu. They voluntarily say, "We want to become, we love this message, we love it, we want to be part of it, and we are abandoning what we were doing before." Ndị na-asị na aghọrị ndị nna nna anyị fa na-akparịfa akparị, maka sọsọ onye ya aghọla bụ onye dị iberibe. Ndị nna nna anyị ha adịghọ iberibe wee sobe ndị ụka. Ha ma ife hinne. Ọ bụrụ anyị ka ha mara ife, ha ma ife ha fụrụ, ma ife ha ghọtalụ, wee hapụ nke ha na-eme wee sobe nke ọfụ a bịakwutelụfa. They were wise people. Ọ ife ha ndị nna nna anyị ha bụpụrụ abụpụ n'ana ka ụmụaka kịta chọrọ ka ha jee lachalụ n'ana ebe ha bụpụrụ ya. Christianity did not demonize our tradition. It came with a message, and our people voluntarily accepted it. The third allegation against Christianity, nke ịtọ, bụ na a na-ebo Christianity ebubo nọọsụ nsi ụka jiri bịa ka ndị be anyị ji bibe ajọ ndụ, that Christianity has destroyed the moral fiber of our society. Mana ọ bụrụ n'eziokwu nụ, maka na nwenugo mbọsị ịbịala ụka, fada nọ n'ụlọ ụka sị gị jee pụọ zugbo ohi? Omenugo na parish ebe ị na-eje ụka? Ana m ajụ unu, ndị fada na-asị unu jee zugbo ohi, ma ọ bụ unu jee gbaba akwụna, ma ọ bụ gị jee mee yahoo yahoo? Ozi ụka bụ ozi eji azụ mmadụ. In fact, many wonderful people Igbo land produce golo ebe ha jere akwụkwọ bụ na mission schools. Nnamdi Azikiwe go na mission school, ọ gụ na Holy Trinity, gụkwuo na nke ndị Anglican. Peter Obi gụrụ na CKC. Willie Obiano gụrụ na CKC. So many justices of the Supreme Court of Nigeria gụsịrị na CKC. We, the church is the we form character. In fact, ka m gwa unu, before the war, mission schools were so excellent na onye ọbụla chọrọ ije mission school, ebe ha na-akụziri mmadụ ibi ezigbo ndụ. All after the war ka ndị gọọmenti Naijiria chọrọ ịta ndị Igbo afụfụ wee nasịsị anyị ụlọ akwụkwọ niile bụ nke ndị ụka, si na ha ga na-ama na-ejizi ndị nwoke a na-akpọ Ụkpabịa Asịka. Mgbe ha napụrụ ndị ụka ụlọ akwụkwọ ahụ ka ha ma na-ejibe alụ, wee menụ ụlọ akwụkwọ niile ha dịbụ n'aka ndị ụka wee dakpọsịcha. Ụfọdụ osisi bidoro pipo na classroom ndị bụbu boarding school, all of them destroyed, until mgbe Peter Obi wekwara enye n'aka ndị ụka. Achọrọ m ka ị gagharịa kịta na Anambra Steeti, na school niile ha return n'aka ndị ụka, ka unu mara ka ha dị kịta anụnwa. They have returned to their lost glories. Ụka anyị anaghị akụziri mmadụ ka esi ebi ajọ ndụ. Ndị na-ebu ụka ebubo na ụka na-eme na ndị Igbo na-alụ alụlụ ana anaghị eje ụka, maka mbọsị ọ bịara n'ụlọ ụka ọnụ n'ife fara na-ekwu, ma na ife fara na-akụziri ndị mmadụ bụ ka esi ebi ezigbo ndụ, ka esi ekwu eziokwu, ka esi akwụ onye ọlịa ụgwọ ya. Ife a niile bụ ozi dị n'akwụkwọ nsọ ndị fara ji enye nkụzi. Ụfọdụ ose ee na ife kpatalie bụ na ụka na-ekwuka maka mercy, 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 forgiveness, forgiveness, na tupu ụka abịa na ime ife ọjọọ, a na-atụọ gị, a na na-atụ gị, Amadioha na-egbu gị, Amadioha na-egbu gị, buru ozu gị na-atụ gị n'ajọ ọfịa. Na mgbe ahụ na ihe ọjọọ adịrọ, mana kịta na ife ọjọọ dị, maka oge ọbụla ndị ụka na-ekwu maka mercy, mercy, forgiveness, forgiveness. Ee, ụka na-akụzikwa maka mercy, mana ụka na-akụzikwa na enwekwara judgment. In fact, na onye ọbụla na-akọ ụdị akụkọ abụ na o jere catechism ndị ụka ọfụka, na ndị ụka kụziri ụmụazị na-eto eto na-enwere ife a na-akpọ four last things after death, that there will be judgment, and after judgment n'ihi eje ọkụ mmụọ maọbụ jee n'igwe. So na ụka anaghị akụziri ndị be anyị ibi ajọ ndụ. Akwụkwọ nsọ si na Roman chapter 6 verse 1, anyị anọzi na njọ ka amara bara anyị ụba? Ọsị mba. So onye ọbụla ị nụrụ na-asị nọ maka ụka ka arụ ji dị n'ala Igbo na-akọgheri akọgheri, ọ dị eje ụka. Amen and amen. Allegation nke ịnọ, akwụkwọ a unu nyere m atụ nọ 5 minutes, mana m eti ya n'akpa. Ihe a na-ekwu dị nnukwu mkpa. Now, ebubo nke ịnọ a na-ebu ụka bụ na-asị nọọ Christianity kpata na ndị be anyị anaghị agazi n'ihu n'ala Igbo, economic disempowerment, na tupu ụka abịa na ndị be anyị dị ike ọlụ. Since ụka jiri bịazi, ndị be anyị adịrọzi ike ọlụ, maka oge niile a na-epreachi ha, "You will prosper in Jesus' name." Ee, nwa Chineke, ọ ya adịrị gị ma n'aha Jizọs. Maka ifie na ndị be anyị ada alụzi ọlụ, asị ka ọ bụ Second Thessalonians si ana ife a ka ndị fara na-akụziri unu n'ụlọ ụka. Second Thessalonians si onye ghara ịrụ ọrụ ya emena gịnị? Ya eri. Na ife a ka Christianity na-akụzi. O nwere mgbe ọbụla Christianity ji wee na-akụziri ndị mmadụ arụ n'ọlụ. Ife a bụ ebubo asị ka a na-ebu ụka. Ụka na-akụzi onye ghara ịrụ ya eri na work ethics. In fact, ụka nwere a whole social doctrine on work, na-enwere dignity in human labor. Amen and amen. Now, ebubo nke ise, the second to the last one, bụ na ha sị na Christianity bụ a force against civilization. Eh, ịgbago ife a na-ewuzi kịta anụnwa karịa ma isi mmadụ jebe ụlọ ọgwụ, asị ka enye anointing oil, goya oil ka o tee. Ị gaa kịta na Facebook, ha ji ife a akparị ụka, na ndị ụka na-aghọrịsị ndị mmadụ, ndị mmadụ a na-anwụnahịsị anyị n'aka, maka kama ịgwa ha jebe ụlọ ọgwụ, na anyị na-enye ha mmanụ nsọ ka ha jee tee dị afọ. Na Christianity bụ 419, a cause against civilization, si wepụ ya n'ala Igbo tupu ndị Igbo anwụsịsịa. Ee, ọ bụrụkwa ife a ka Christianity na-akụzi. O nwere ndị na-enye ụdị nkụzi aha n'aha Christianity? Yes, ndị na-akụziri gị eje n'ụlọ ọgwụ gị tebe mmanụ nsọ. Ọ ife Christianity gwara fa ka ha na-akụzi? Mba, ndị a bụ ndị na-achọ akpafa. Ọ bụrụ ozi ọma ka ha na-akụzi. Ka m gwa unu, Jesu nwere ndị ọ gwara ọrịa n'akwụkwọ nsọ. Ịgụa Matthew chapter 8 verse 4, Mark chapter 1 verse 44, Luke chapter 5 verse 14 and Luke chapter 17 verse, ịgụọ ihe ndị a mkpọsịsịrị afa kịta, ifu ebe Jesu gwọgasịrị ndị mmadụ ọya n'akwụkwọ nsọ, ndị ekpenta, ndị nwere skin disease. Ime ife Jesu na-agwa ndị afọ, Jesu ji ike niile eji agwọ ọya karịa ma ịgwọ onye ahụ ọya si ya na aba bee. Jesu sịfa, "Buru na onwe unu jee gosi ndị ụkọchukwu," maka na mgbe afọ enwero ndị doctors. Ndị bụ ndị doctors mgbe afọ bụ ndị ụkọchukwu. Ọ ha ga-ekwu na edigo mma ka ọ na idibero mma. Jesu anaghị a-like i-break protocols. Jesu sịrị ha, "Jeenụ n'ụlọ ọgwụ, gaanụ gosi ndị ụkọchukwu onwe unu," ndị bụ ndị dọkịta mgbe afọ. Onye ọbụla na-akụziri gị tata ga-eje n'ụlọ ọgwụ nọọ mmanụ nsọ ka a ga-eji gwọ gị ọya, onye ahụ anaghị akụzi ozi ọma. Onye ahụ bụ onye akpa asị na-achọ akpịa ana. Ndị mmadụ jiri maka onye afọ na-akọtọ ụka. Ọ bụrụ fault ụka, ọ fault onye asị anụnwa na-asị asị n'afa Jesu. So the church is not against science. In fact, ndị missionaries butere ụka n'ala Igbo, ọ ha rụrụ n'ụlọ akwụkwọ mbụ enwegasịrị n'ala Igbo. The Catholic missionaries, ọ ha rụrụ CKC, ọ ha rụrụ CIC dị n'Enugu, ha rụrụ Marist dị n'Uturu, ha warukwuru ụmụ ụlọ ọgwụ, rụọ Boromi. Ndị nke Anglican rụọ ma Iyi Enu Hospital, rụọ Dennis Memorial Grammar School. Ndị na-achọghị ịgwa ndị mmadụ maka science and technology anyị arụ ụlọ akwụkwọ ha, ya arụ ụlọ ọgwụ. So na Christianity is totally in favor of the advancement of science and knowledge. Ndị na-asị asị abụọ ha na-ekwuru anyị ọnụ anyị. Amen and amen. Finally, nke a bụ nke ikpeazụ, ebubo nke ikpeazụ ha sị na Christianity na-egbukọ n'efere with ndị ọcha, colonial masters, wee na-emekpa anyị ahụ tata. Ife akafa kwuru, nke a bụkwa nnukwute asị ka ọ bụ. Ka m gwa unu, ndị butere ụka, ka m kwuo maka Catholic Church, maka time adịrọzi, ka hapụ maka ndị Anglican. Ndị Catholic Church butere ụka n'ala Igbo, ife ha bụ achọrọ nke ige ntị n'ife a m chọrọ ikwu. Ife ha bụ Irish missionaries. Achọrọ nke ikwuo ya, kwuo ya. Before ndị Irish missionaries abịa, the first group bịalụ si na France. Ha bụ French people, Holy Ghost missionaries from France. Mana because of language barrier, ha mechazie hand over to the Irish missionaries. Ka m gwa unu ife o ji bụrụ asị. Ọ dị impossible na ndị Irish missionaries anụwa ga-arụkọ with ndị ọcha imekpa anyị ahụ. Ọ dị impossible na ịghọta ife a m na-achọ ikwu. Mgbe Irish missionaries a bịara n'ala Igbo, mgbe ha bịara na be anyị, the British government, achọ kee gọọmenti mkpara, kee gọọmenti mkpara afa kịta, what government? The British government colonized Ireland, na-ata ndị Ireland afụfụ. The average man bụ onye Ireland chọrọ ka ndị Britain pụọ na befa. They were colonized people. So na ọ dịrọ possible na missionaries si Ireland ya abịa ebe a na-agbara ndị na-emekpa ndị be ha ahụ odibo. The missionaries cannot serve the British government because the British government was oppressing their own people at home. So no, the impossible esi na Irish missionaries bịara ebe a ka ha na ndị ọcha gbukọọ ka e wee mekpa anya ahụ. Ọ dịrọ possible. That's number one. Number two bụ na ndị missionaries anụnwa na British government nwere multiple problems n'ala Igbo. For example, na 1902, anọkọtara British government wee sị na ha likerozi the Irish missionaries. In fact, na ụlọ akwụkwọ niile these missionaries rụrụ, ụlọ akwụkwọ niile ha rụrụ, na gọọmenti amanda na-akwụzi ndị nkụzi ha ụgwọ. Ha chọọ ebe ha ga-asị na-enweta ego because the Irish missionaries refused to play the game of the colonial masters. Nke ọzọ akụziri m unu n'oge gara aga na o nwere ife dị iche na the missionaries butere ozi ọma na colonial masters bịara imekpa anyị ahụ. And this is my last statement. Ndị butere ebe anụ maka ha mekpa anyị ahụ nwere afa ha na-aza. Ọ a company ka ọ bụ, and afa company ahụ bụ Royal Niger Company. Onye ọbụla kwuo ife a m kwuru kịta. Company anụnwa cross River Niger wee bịa n'ala Igbo ka ha na ndị be anyị mekọọ business, mana ọ bụrụ ezigbo business ka ha bịara ime. Ha bịara ka ha goro ndị be anyị na slave trade, mana ọ ndị be anyị resikwara ndị be anyị, resi ha ndị ọcha. Ha bịara ebe a na-egoro anyị mmanụ. Ogoro mmanụ, o were powder kwụọ ndị be anyị ụgwọ. Ogoro mmanụ, o were mirror kwụọ ndị be anyị ụgwọ. So our people amaghị eme international business. Ha goo mmadụ, ha ego mmanụ, na-emekpa ndị ba. These are colonial masters. Mana ndị anụnwa dị iche from ndị nke ọzọ. Ha bịara rụọ ụlọ akwụkwọ, rụọ ụlọ ọgwụ, ha na ndị gọọmenti nụọ ọgụ ka o wee dịrị anyị na mma. In fact, na 1914, one of the punishment British gọọmenti na-enye ndebe anyị bụ ime ife ọjọọ, apịa gị ịtalị. The missionaries nụgidere ọgụ until that practice was abolished. So ndị butere anyị ozi ọma na ndị ọcha bịara imekpa anyị ahụ, ha bụrụ ofu. Ndị kafa bụ ndị butere ozi ọma nwere afa, and afa ha mụ na unu ga-akpọ ya kịta. They are called the early Christian missionaries. Achọrọ m ka ị kwuo ya. Ndị bịara imekpa anyị ahụ nwekwara afa. Afa nke ndị ahụ bụ the colonial masters. Kedu afa ndị nke ọzọ anwa? So na ije ebe a na-aṅụ mmanya na ebe a na-akpa isi, i wee na-anụ akụkọ ka ndị ọcha si wee ebe mee anyị arụ n'ala Igbo, jụọ onye agha na-ekwu ife a wee sị ya, kedu ndị ị na-ekwu maka fa? Ị na-ekwu maka the colonial masters si na Royal Niger Company wee bịa, ka ị na-ekwu maka Christian missionaries bịara ebe a nụnwa nwụọ be anyị, wetara anyị ụlọ akwụkwọ, wetara anyị ụlọ ọgwụ, nye anyị nri n'oge agha ọha, ka ị na-akpọ ndị 419? So ụmụnne m, these five six allegations, by God's grace, anyị nwee opportunity, we keep repeating them until ọbasi anyị n'isi ọfụma ọfụma. Ndị na-eto eto, bikonu, ịnọkọtazi na jee were ring light na-akpọ ụka iyi, na-asị na anyị bụ ndị 419. Eh? Anyị abụrụ ndị 419. Ihe a bụ ozi ọma ka anyị na-agbasala unu ka ọ dịrị ndị be anyị na mma. Ọ ga-adịrị gị nwa mma n'aha Jizọs. Amen. Udo dịrị unu. Dịkwara mmụọ gị. Kọbalụ Chineke aka. Padre, thank you very much. A na-akwụkwọ aka ebe a.